ka njụgodu gị ajụjụ. Ụfọdụ ndị si na ha agbakọtago afọ onye ụwa mana onye ụwa ha ada awa n'afa. Ife gbasara afọ onye ụwa ife a ejidego ndị mmadụ kee ha agbụ dị iche iche. Ọ bụrụ na ị gbakọtago afọ onye ụwa bụ na mmadụ agbakọtago afọ onye ụwa, ewebụrụ na onye ụwa ya na-agbapụtabeghị orie n'afa, tata asị ya na Okeke, nwanne echi asị ya na Okafọ, ọ na-agbasa afọ onye ụwa wee na-aga. Enwere ọtụtụ ife na-ebute ya bụ ife nke ndị mmadụ na-amaghọ. Nke mbụ, enwere ike ọ bụrụ na onye ụwa onye ahụ gbabara na mmụọ, ya alụsị maọbụ agbara maọbụ mmụọ ka ndị be unu si akpọ. Onye kpatara na ife ọtụtụ ndị agbakọtara ha afa asịkwazie ha na mmụọ maọbụ alụsị maọbụ agbara bịara ha ụwa. Mana ọ bụrụ na dibịa na-agba afọ onye ụwa ọfụma gbaa anya bụ afa, ifu na onye ụwa ha na mmụọ onye ụwa ha gbabara na ya. Mana abịazie nya bụ onye ụwa ezo a na-afụzi mmụọ ahụ, onye ahụ echee na mmụọ maọbụ alụsị bịara ya ụwa. Ị nwere ọtụtụ ife nwere ike ibute na onye ụwa mmadụ ya agbaba na mmụọ maọbụ na alụsị. Enwere ike ọ bụrụ na emegburu onye ụwa ya emegbu, maọbụ ọ bụrụ na ọ nwụrụ n'ike emekwatanwughị ife dị na ya, uwe gbabazie na mmụọ maọbụ na alụsị maọbụ na agbara, nọrọ ebe ahụ na-erigodo oke. Onye a bụrụ enwere ọtụtụ ga-abụ ha jee ịgba afọ onye ụwa, asị gị na ị ga-akwụ ụgwọ ife onye ụwa gị lili na mmụọ mgbe ọ nọ na mmụọ ahụ. Ife dị na onye ụwa ebuka. Omenala anyị na ọdịnala anyị abụkwa n'ibu onye ka m ji asị oge ụfọdụ na-ejighị magomago eme omenala. Ị kwesịrị iweta obi ala ka i wee nwee ike wee ghọta mgbakọ na mwepụ dị na ya bụ omenala. Abịazie asị gị na ị ga-eje kpọpụta onye ụwa gị na mmụọ, na onye ụwa gị gbabara na mmụọ, na ị ga-eje kpọpụta ya na mmụọ, kwụọ ụgwọ nri o riri na mmụọ ka ya bụ mmụọ ahụ ọ nọ na ya n'oge gara aga wee na-eri nri ghara ịkụ gị ajọ nri, ya ibute gbaba gị ụgwọ o butebelu gị nri mmụọ. Ọzọ dịka nwanne ya bụ na onye ụwa gaa ya na-apụta ife n'afa. Enwere ike ọ bụrụ na onye ụwa gị na-ekeri agbụ na mmụọ. So o nwere ike ọ bụrụ na onye ụwa mmadụ na-ekeri agbụ na mmụọ, maka ọtụtụ ndị mmadụ amaghị ifewu na-ekele onye ụwa agbụ na mmụọ. Onye ilo mmadụ, ọ bụrụ na gị na onye ụwa ga-adụghọ mma, na idebere ahụ na ife ndị a enweghị ife ha wụ, iwe gbachite onye ụwa gị nkịtị, onye ilo gị na-achụ gị chụkọtazie gị fụ na ọ ha emete gị ife, o nwere ike isi na onye ụwa gị tee onye ụwa ga-agbụ na mmụọ, kechikọta ya aka na ụkwụ na mmụọ ya na-asọ isi. Mgbe ị ga-ejizie mmalụ ịchọwazie onye ụwa gị ka agbapụtalụ gị ya n'afa, ịma mfu ya maka na onye kegele aka n'azụ aha atụtụ ife dị n'ala, iyala ama na onye ụwa gị na-agbụ ka ekeri ya na mmụọ. Ife ị ga na-ekwuzi bụ na afọ onye ụwa ekweghị mgbata, na enweghị onye kweghị agbatalụ gị afọ onye ụwa, n'imegido gị ife onye ụwa na o kweghị, na ike na-agwụzi gị iji eme ife onye ụwa. Jee marụ na ekele onye ụwa ga-abụ na mmụọ, jee tọọ onye ụwa ga-abụ na mmụọ, ka ị na-atọ onye ụwa gị ka ị na-atọkwu ngị nwa, maka na onye ekele onye ụwa ya bụ na mmụọ, onye atọkwara na atọ. Ọzọ dịka nwanne ya, tupu ijebe ịgba afọ onye ụwa, weli ya akwa, zee iwe, kpọkuo onye ụwa gị ahụ, si ebe ma ebe ọbụla ọ nọ na ife ma ife ọjọọ ọbụla emere ya, na ị na-eze ya iwe n'ụbọchị taa, ị na-eze ya iwe Eke, iwe Orie, iwe Afọ, iwe Nkwọ. Imechacha ife niile a, itenya nnu na mmanụ, maka na nnu na mmanụ ahụ eso okwu. Imechee ya, iwepụ gị ya n'ezi. Ka m si gị wepụ gị ya n'ezi, asọkwa gị ije tụchie ya ụzọ mmadụ si aga. Mee ife ka nwa ṅụrụ mmiri ala ọfụma. Iwepụ gị ya n'ezi, jee n'akụkụ ụzọ, n'akụkụ ọfịa, ije tiwe anya ebe ahụ, ịsa aka gị, iwee jebe ịgba afọ onye ụwa. Ọ bụrụ iteterekwa ụra, ịgbapụga na ijere ịgba afọ onye ụwa, eleghị anya ibu atịtị, ibu ọrụ akwụ n'ahụ, ife niile ahụ nwere nke iwechapụrụ, ịgbachapụ ọsọ si na ị na-eje ịgba afọ onye ụwa. Ije ruo mmụọ ekpu afa gị nụ, mmụọ ekpu afa gị kpusie ya ike, ị na-agbagharị, echi si na chi ga-egbuo gị, ma ịma mmarọ na iso n'ife meteru chi gị ji ekpu onye ụwa gị n'afa. Elekọtazi anya isi na ịma mgbazi, ka ị na-akpọzi ọwụlụ Okeke, wụlụ Okorie, wụlụ Okafọ, wụlụ Okonkwo. Nke bụ eziokwu na enwekwara ndị ya bụ ife na-adaba alụ, maka na chi awụ otu, chi dị n'ụdị n'ụdị. O nwere onye ya bụ oje imere onye ụwa ife, ọsị ọwụlụ Okeke, wụlụ Okorie, wụlụ Okafọ, wụlụ Okonkwo, ya bịa were oke. O nwere onye ya bụ ome seti ameri onye ụwa ya nata. Mana ọ bụrụ na onye ụwa gị bụ nnukwu ichie nwoke maọbụ ichie nwaanyị, i wee si otu a na-akpọ ya oku, ọma ntụpụkwalụ gị ọnụ. Maka na ọ bụrụ na abata na be unu, ọ bụrụ na afa gị bụ Ngozi, nwanne gị nwaanyị bụrụ Chiamaka, onye nke ọzọ bụrụ Adanna, o wee bụrụ na o nwere onye na-eweta elu gị ife ọma,
abịazie asị na ife ọ bịala ebe a ịmakwa na ọngụ ka ekwesịrị inye ife ọma ahụ asị na ife ọ bịala ọ wụrụ na Okeke wụrụ Okorie wụrụ Okafọ nọọ ife ọma ka e wetara ihe ekwe ọkwa ihe ejedo onye ahụ na-akwanye anyekwa gị ifego. Ya bụ ụmụnne m ka anyị kpachapụ anya mara na chi awụ n'otu ejizina maka na onye a na-akpọ ọwụrụ Okeke wụrụ Okorie wụrụ Okafọ wụrụ Okonkwọ isi ka isi etu ahụ kpọọ. O nwere onye ya esi etu ahụ mee ya ọ dabara ya ngị nwasi etu ahụ mee ọma ndabalụ gị maka na chi gị na onye ahụ abụrụ ofu. Chi onye ahụ nwere ike ọ na-anabata ya mana chi gị nwere ike ọ bụla akataka nwaanyị ma ọ bụ akataka nwoke kwesịrị ka akpachapụrụ ya anya wee medorie ife iwee jee ime na onye n'ime gị ilu ọnụ ọhịa ime ịtọ ije bidokwa n'isi ebe ị kwụsịrị enwere ike tupu ị mata onwe gị chọpụta onwe gị ebe n'ebe egbuo na ịghafusichaa n'ego o wee dị n'ugwu mgbe ahụ ị na-ebe na-anafusichaa anaghị ego na ịtụfusichaa n'ego mana ihe ọnụọgụ ji aka gị tọdoghị onwe gị anya n'ala ka ọ ha nụ m otu a n'ọnụ o nwere ajụjụ ọzọ ka anyị gbadowe.